We no go gree. We no go gree. We no go gree. Enugu State again. Gịnị na-eme n'Enugu State? Gịnị na-emenụ n'Enugu State? Ihe a bụ nchatancha Nike dị n'Enugu State. Ndị village a na-ebe akwa na-eti mkpu akwa sị gbatalụ fa ọsọ enyemaka ka fa na-akọwa na gọọmenti bịa sị na fa chọrọ ana fa wee wepụta anya nye gọọmenti. Still yet ozube gọọmenti, gọọmenti ka na-enyefe ọsọ, ka na-ewolu mọ ana na-enyefe ọsọ. Ihe a bụ akwa fa na-ebe now. Gịnị na-eme n'Enugu State? Ka ọ hapụ dị ka mmụọ na-ekwu okwu okwu. Watchanụ video a. We no go gree. We no go gree. We no go gree. Oga Imangwolo Rajego. We don go many times. They no wan do anything. We don't come here to fight. We don't come I don't know what to egwu. We no come here to fight oh. This is my land oh. This is not your land oh. Peaceful protest. Peaceful protest. Peaceful protest. We no come to fight. Na protest we dey do. Na our land be this. See, see person like see where person dey eat from. God go punish us for our own land. For our own land, na him God go punish us. Unu chọzi unu chọzi ka anyị gbafuo olu n'obodo a. M ga m ebe ịchọ ka anyị na. God go punish us for our own land, for our own land. See where people dey live. Na? Ihe na-agba anyị egbe o. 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 Ndị nwa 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 na-agba anyị egbe o. Unu gbagbuo anyị. Ya. Unu gbagbuo anyị. Unu gbagbuo anyị n'obodo a. Make una kill us. Make una kill us. For our own land. For our own land. See where people dey live. See where people dey live. They want demolition. For our own land. Hey, unu bịa! Unu bịa!